Muy bien. Estamos dando también bienvenido los representantes de UGT Málaga. Estamos dando bienvenidos los representantes de UGT Málaga. También los de Cruz Roja. Bienvenido. Thank you very much. As I was speaking, I recognized the presence of Mr. and Mrs. Kaka. You are highly welcome, Kaka. I saw you passing. The next is opening prayer, please. We're going to start off by opening prayer. Queremos empezar ahora mismo. Vamos a rezar. Vamos a llamar a Dios para que esté con nosotros en este evento que vamos a empezar ahora mismo. Porque cualquier cosa que tú vas a hacer en el mundo, tiene que llamar primero a Dios para que empiece y terminar. Así vamos a llamar a un hombre, Mr. Moses. Es un pastor en Málaga, en Torremolino. Mr. Moses, Pastor, please, we want you to come and lead us to God while we start the program today, please. Thank you very much. Praise the Lord. Praise Jesus. Let's give thanks to God for this wonderful day. Father, we bless your name. In the name of Jesus, we thank you for this great gathering that the whole people of Igbo in this Spain have organized to bring themselves together, that we may know ourselves together here, that we may celebrate this great occasion of oneness, occasion of brotherliness. Precious Lord, we thank you because you have led us through the planning, and now you are leading us through the execution of this great occasion. Father in heaven, we thank you. We glorify your name for everybody that came from all the way from Madrid, wherever they are, Murcia, Alicante, Mallorca, Barcelona, everywhere, Father, all over the world. The Igbos are gathered here, and our brothers that are also Nigerians and Africans and Spanish. We thank you, precious Father, for everyone that came here today. Blessed be your name for their presence. Thank you, Father, for the protection of their lives over here today. And we thank you, Father. We're committing this program to your hands, and we ask you to lead us in peace. We ask you to lead us joyfully, without accidents, without any injury to anybody, to the children as well. None of them will have any negative report today. We bless your name, Father, in the name of Jesus. Amen. And Lord, we want to thank you for the President General-elect today. We ask you to give him the wisdom to lead this organization of Igbo General Assembly in Spain. We thank you for his life, and we thank you for the executive with him. We bless your name, Father, for the chairman organizing committee of this program. Father, we bless his name. We bless your name for his life.
And we thank you for those that work with him to see the progress and the success of this great occasion. To your honor and glory we give thanksgiving. And Father, today in the name of Jesus, I declare on behalf of the president-elect and everybody within, Father, this program is declared open in the name of Jesus. Amen. Thank you because you have answered. In Jesus' name we have prayed. Thank you, the God of the Lord. Thank you, Jesus. Thank you very much. I will be mindful. Yes, at least the last guy behind the mega one ice. Thank you very much, Pastor. And the next is the shaman opening remark. Please, we need your audience, everyone. Thank you very much. Ladies and gentlemen, good evening, everybody here. Good evening, all the executives of EGA, Igbo General Assembly. You are the people who made it possible for this occasion to be organized and graced today. The Ojuligbo in Malaga is giving special thanks to you. My distinguished guests, our friends from different associations here in Malaga, our guests from Sevilla, from Valencia, we thank you so much. I want to use this opportunity to express the joy I have for this kind of privilege I have here to address all the Igbo leaders in Spain, all the Igbo leaders who have traveled from Nigeria to come to Malaga for the convention and for the New Yam Festival. Well, for the people who are not well informed about this occasion, our gathering here is the celebration of Iriji Ndibu, Igbo New Yam Festival. I will also use this opportunity to let some people know who does not understand the meaning of this Igbo Iriji Festival and the aim of this Iriji Festival. Is a very, that is yam, is a very special crop in Igbo land. Not only being the special crop, it is the chief crop in Igbo land. Not only being a chief crop, it is a majestic crop because in those days, a man is known. The weight of a man could be recognized by how many sticks of yam he has in his bag. And not only that, during the time of planting yam, it is a season of introduction of planting other crops beside yam. So that is the reason why we are celebrating yam in a special way more than any other crop in Igbo land. For instance, when you are trying to plant yam, you make the ridge, you put the yam. By the side you have to put cassava. On top you have to put pumpkin. By the side you have to put maize. So yam is a special crop that gives way to other crops to germinate. In order not to take much of your time, I am expressing gratitude to all our guests here. And we are at the same time apologizing for not being able to start at the arranged time. So now, our ushers, please, I would like you to bring the cola immediately so that we will be able to present cola to our guests. Thank you very much. Thank you.
ceremony and occasion. Please, before we start the dancing, the Imo State dancing group should get set to come out, please. Please, the Imo State dancing group should get set, please. Embassy, Nigerian Embassy Madrid, you're welcome to this occasion as well. And our invited Spanish guests, all the Nigerian community guests, you're welcome to this occasion. While we are preparing for the kola nut, please. Yes, at the same time, while we are preparing for the kola nut, the Imo State dancing group should get set to display. But next on the agenda, we have to introduce the EGA, Igbo General Assembly, President-elect, so that he can come to give us a brief address today. It's nobody than Chief Sir. Please, a hand of honor for him, please. Okay, you're welcome. Thank you very much. Bueno. Nigeria's first one. Sense of happiness on behalf of the IGA and the Igbo community in Malaga here and in Spain, in Doto. I welcome you all to this August occasion, and with time I should be able to elaborate. You're welcome, and God will be your God in Jesus' name. Thank you very much, please. Mi esposo y yo, Luciano y yo, Felicia, representamos a la Asociación de Paraguayos aquí en Málaga y siempre estamos unidos con todas las otras organizaciones y verdaderamente este es para nosotros un momento único. Es la primera vez en nuestra existencia que participamos en algo tan importante. Kumbaya, oh Lord, Kumbaya. Como veis, la vestido, la diferente de cultura y como veis lo que está viendo ahora. Sí. ¿Cómo lo veis? Sí. A nosotros nos parece maravilloso conocer por las diferentes vestimentas de dónde vienen cada uno de los grupos que hoy están unidos en esta tarde hermosa. Era muy importante y sobre todo que une una fuerza cristiana, una fuerza profunda. El Señor Jesús es para todos, el Señor Dios es para todos y acá se ha orado también por la paz. Acá se ha orado para que haya alimentos, para que haya justicia en el mundo. Muchísimas gracias de darme este tiempo de hacer una pregunta así. Si necesitamos algo más, venimos a preguntar más, ¿vale? Muchas gracias porque ustedes nos dieron esta oportunidad de expresar nuestros sentimientos muy hondo en esta tarde. Muchísimas gracias. Yeah,
Imo State. Was on the log and my love on Imo State. Imo State. Was on the log and my love on Imo State. Other one. So I promise you we are going to finish in time. Yes. Cha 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 Igbo Kwenu. Igbo Kwenu. Igbo Rienu. That is a welcome song before the cola. Because I know most people have been waiting for a very long time now and they are tired of waiting. So we want your mind to cool down first before we bring the cola. So that as you are eating the cola, it will digest very well.
This is, if you have the program now, look at number 9 item, breaking of cola. If you look around, you can see on my hand, cola nut. So our leader here, is a Dibo, na Malaga, is a Dibo na Spain. I will present this cola to him. He will know the ceremony that's supposed to be done or performed by this cola, please. Spanish kwenu ndedada kwezono biko ifeanyị na-aga n'ihu onye ọbụla ya amali ya nọ ebe a bụ Igbo de nye ndị Igbo onye chi ịma ya okwu ya sụọra ya n'Igbo anyị nweta Pita na-asụ Spanish anyị nweta Pita na-asụ oyibo ọ bụrụ na anyị sụọ n'Igbo o nwere ike na Pita ya asụọra ha n'oyibo anyị achọzere ya na-asụrụ anyị oyibo maka ihe bụ ndị Igbo ya na-eme bụ kọchọra ndị Igbo so ihe na-ekwu ugbu a bụ onye chọta ịgba ya okwu ugbu a ya sụbara anyị Igbo Igbo mma mmanụ ọnụ mana ọjị bụ ihe kasị ndị ọbịa nnọọ ada ọbịa na-ala oyibo oge ọbụla ekwuru okwu ọjị ya ga-ekwu Igbo ndị bịara abịa ihe abụọ ọjị ndị otu ndị Malaga ji asọrọ onye ọrụ onye ọbụla bịara ebe a mana ihe mere bụ na anyị ga-eburu ọjị a wee bue Petron ka ọ sọrọ ndị bịara abịa ọjị bifo wee mara ka esi wee wee ọjị maka na ọjị na-adị iche anyị zuru ezu ebe a anyị nwere ndị Igbo nọkwa ya anyị nwere ndị Abịa nọkwa ya anyị nwere ndị Enugu nọkwa ya anyị nwere ndị Anambra nọkwa ya ugbu a Igbo zuru ezu Ebonyi na Enugu Ebonyi steeti ndị ya nọkwa ya so a ga-eburu ọjị a bujere Petron otu ndị Igbo na Malaga ka ọ sọrọ ndị bịara ọjị tupu ọjị wee gaba ije wee jezie na mpaga bịara abịa ndị gara abịa wee rụba ndị steeti Igbo mmanụ anyị abatara n'ebe anyị nọ Peter I'm trying to speak Igbo and those who cannot understand or speak Igbo language, so please pardon us at this time that we are presenting this scholar because according to our tradition, Kola does not understand English. So we are going to do it in our traditional language and in our custom way. Igbo Nahande Otundibo Malaga, Otundibo Association Malaga. I need Georgia and Hanese Neba, none. Mana Ndibo were guys and me honey. I nagi honey no soro. When I say DC Bonine number 3 teacher and Spain in the they not you.
na-asịkwa ndị Igbo niile, nzukọ Igbo niile nọ n'obodo Managa, otu ndị Igbo wetara na ọjị unu ma na ọjị na-aga njem, ihe dị n'ọjị ebuka. Ọya mere anyị na-asị na ndị Hausa amara ebe a na-akụ ọjị na ha na-ata ọjị, ndị Yoruba na-akụ ọjị mana ha mara omenala ọjị, mana ndị Igbo na-ata ọjị na-eme ihe dị n'omenala ọjị. So were ohere a na-asị tupu ọjị a na-aga ije, achọrọ m ịma ma o nwere ndị nri n'ebe a, o nwere ndị nri n'ebe a, o nwere onye nri n'ebe a. Nwanne bịa. No. Obi dị anyị ọtọ na ịnọ n'etiti anyị dịka onye ndu. Na-asị ihe awọdụ Igbo, ndị Igbo nwere ndị ọbịa dị iche iche nọ n'etiti anyị, mana ọkwa n'ụlọ iri isi Igbo onye ji kpọlite Igbo. Na-asịkwa na ihe emetụrụ anyị ọbịa aka. Igbo ekele m unu, Igbo rienụ, zụọnụ. Onye eze ọ jidere n'aka ka n'ihu na-adụ anyị na mma, na-akụ n'aka. Igbo mmanụ ndị Anambra ọgọkwa ebe a, ndị Anambra kwenụ kwesịrịnụ, ndị Enugu ọ nọ ebe a, Enugu kwenụ kwesịrịnụ, ndị Imo ọ nọ ebe a, na-ewere ohere a na-asị na ka m pụtakwara apụta, na-asị na ihe awa ọjị Igbo, ọjị a ga-aga ije. E nwere ndị chiri echichi ndị Igbo n'ebe a, o nwere ndị chiri echichi dị iche iche, nwee ndị si na mba dị iche iche. Na-asị ụmụ nwanne anyị ndị si na mba dị iche iche na Spain,
by state ka ha were ofu ndị ọsta ụlọ nke ọjị biko unu ya bịa warịla anyị ọjị ka a na-awarị ọjị na-aga gburugburu ndị biko ndị cultural dance bido na-egwu immediately ruo na enwere time ihu na egwu ga-abụ 5 minutes biko please I want to use this opportunity to please come and have your seats. President, number one seat is recognizing the presence of Mr. Innocent Uzodinma from California. From California, you are highly welcome to the high table.
ga-akwado ego unu bịa n'aka unu ga-apụtakwa ọzọ unu ga-apụtakwa ọzọ. When the chairman says stop, please stop because you have a lot of things to do. I know you people are going to give us music here till 3 o'clock in the morning. We will hand over the microphone to the president of Igbo Association in Malaga to give us a speech. Also, the people of Abia State, you should get ready immediately. The president finishes his speech. You people want to give us a special appreciation for what is going on today. So please, the MC, hand over this microphone to our president of Widi. MC. Our members in Igbo, there were.
ka nye ekele na ndị isi dị iche iche na mpaghara Spain. Eji m ekele wee na-ewejere onye isi ndị Valencia bụ Honorable Okesili Obi. Jikwa ekele na-ewejere onye isi ndị Musia bụ Emeka Ọnụma. Jikwa ekele na-ewejere onye isi ndị Madrid bụ Adịra Tukwumma. Buru ekele na-ewejere ndị isi Mayoka pastọ na onye otu ya. Were ekele na-ewejere ndị Sevilla agbata obi anyị. Eji m ekele wee si ụlọ nnọọ hinne. Esi m ohere a wee na-ekele ndị Imo steeti nọ na Malaga, na-ekele ndị Abia steeti nọ na Malaga, na-ekele ndị Anambra steeti nọ na Malaga, na-ekele Enugu na Ebonyi steeti nọ na Malaga. Ejikwa m ohere na-ekele ndị Edo steeti, were ohere na-ekele ndị Nigeria community, were ohere na-ekele ndị Nigeria women, were ekele na-ebujere ọhaneze ndị Spanish, ndị Paraguay, ndị bịara okeshọn n'ụbọchị nke taa. Unu n'anya ejikwa m ekele na-ewejekwara ụmụnne anyị ndị Delta. Unu n'anya ana m ekele ndị ichie, ndị eze, ndị ikwu na ibe, ndị bịagasịrị n'ụbọchị nke taa ịnọnyere anyị na mmemme a nke anyị na-eme n'ụbọchị nke taa. Ọ bụrụ ihe ọṅụ na mụ nọ n'etiti ụnụ. Ọ bụrụ ihe ọṅụ na m nọ n'etiti ụnụ wee na-agụpụta ihe gbasara nnọkọ ndị Igbo nke a na-akpọ convention n'olu oyibo, ya na iri ji ndị Igbo n'ụbọchị nke taa. Mana bifo m gaa n'iru, achọrọ m ịkọ obere akụkọ gbasara ndụ nwoke na nwanyị, agadi na ụmụazị ndị si n'ala Igbo pụta, ụdị ndụ ha na-ebi ebe ọbụla ha nọ. Unu na-anya ndị Igbo bụ ihe pụrụ iche n'ụwa niile a. O nweghị ebe ọbụla ị ga-eje n'ụwa niile a ka ife ebe ọzọ si na Igbo nọ, na-abụ sọsọ obodo ha na-akpọ Naijiria. Ada unu mana ndị Igbo ebe na ebe ọbụla ha nọ, ha na-agbasi mbọ ike. Ife ọbụla ha na-eme, ha na-emesi ya ike. Ebe ọbụla ijere ife onye Igbo gbawago ọsọ, mara na obodo ha adịghị mma. Ụbọchị taa anyị na-eme emume gbasara ihe ndị Igbo. Ọ bụ m obi aṅụrị n'ụbọchị taa na ụdị mmadụ dị iche iche bịakasịrị n'ụbọchị nke taa. Ihe anyị na-eme n'ụbọchị nke taa bụ igosi ụdị mmemme anyị na-eme n'ala Igbo, nke bụ iri ji. Ada igosi ịnọkọ n'otu nke ụmụnne.
ndị Igbo n'ala Malaga na Spain. Aga m akọrọ na obere akụkọ ihe ndị Igbo na Spain metụgoro kemgbe mbido chiba ha. Ndị Igbo enwego ebe a na-akpọ ebe a na-eme nzukọ a na-akpọ Igbo Sekretariat. Ndị Igbo kemgbe mbido chiba ha ka ha nwere ebe a na-eweta nri eji enyere ụmụ nwaanyị aka. Nke ndị obodo Spain na-enye anyị na nkịtị. Ndị Igbo enwego ịsọmpi nke a na-akpọ de futbọọlụ n'obodo Malaga. Ndị Igbo mekwara constitution nke ya ejikọta Igbo niile na Spain. Ndị Igbo nọ na Malaga bụ ndị mere ya. Ndị Igbo mekwara ihe ime onye ga-achị ha ịtụnye aka. Ọ bụ ndị Igbo nọ na Malaga mekwara nke ahụ n'ọchịchị a. Ndị Igbo emekwa magazin, ndị otu ndị Igbo na Malaga emekwara magazin maka ọchịchị ndị Igbo niile. Ihe mere ka ihe adị ga-aga bụ ndị anyị họrọ ga-eme ka ihe aga bụ ndị kọmitii a na-asụ n'oyibo. Ọha bụ ndị kpakọrọ ihe niile ọnụ, ihe wee na-aga. Ya kpatara ndị asị ndị Igbo n'ebe dị iche iche nọ na Spain ka ha wepụ aka na nkọcha n'ịlụ ọgụ n'ime ụdị ihe dị iche iche nke ya dị mma na ndụ mmadụ. Ebe na ebe ọ bụla onye Igbo nọ ka ihe ọma bụrụ nke ya. Ka onye Igbo ọbụla mara na ọ bụ nke nwanne ya. Mgbe na-eji oge a eji m oge a wee na-ekene ọbụna ndị nyere anyị ebe anyị nọ, ndị isi ụlọ akwụkwọ ebe a, ndị nyere anyị ebe anyị nọ maka nkwado aka ha kwadoro anyị wee nweta ebe a. Anyị jikwa ekele na-ekelekwa ndị obodo a na-akpọ Ayọtụmentụ maka enyemaka ha na-enyekwara anyị. Ha bunyekwara ọtụtụ eche na ọtụtụ tebụl iji gosi na ha kwadoro ihe anyị na-eme. Ana m ekelekwa ndị NGO dị iche iche, ndị dịka Red Cross na ndị mpaghara maka nkwado ha na-akwado anyị. Ndị na ndị Malaika maka nkwado ha na-akwado ndị otu ndị Igbo. Ejikwa m ohere a na-ekele ndị otu ndị Igbo niile na Malaga, ka ndị otu ndị Anambra steeti niile, na ndị otu ndị Enugu steeti niile, na ndị otu ndị Imo steeti niile, na ndị otu ndị Abịa niile, na ndị otu ndị Ebonyi. N'ime kele enwere ya na Anambra State Association Malaga ASAM, enwere Enugu State Progressive Union Malaga, enwere Imo State Association, enwere Abia ndị ọma Progressive Union Malaga, enwere Olusolitary and Cultural Association Malaga, enwere Association of Senatorial Zone Malaga,
Ademweziri Mpano Festival and Cultural Association, Malaga. Wee na-ekele ndị ga-abụrụ ndị Igbo nọ n'etiti anyị. Eji m ohere wee na-asị ha nnọọ na taa na anyị kwadoro ịkpọ ha n'ụdị dị iche. Mgbe jiri ohere wee na-ekelekwa ndị niile gbara mbọ, ndị ụra abalị chụrụ, ndị mere ka ihe a na-eme n'ụbọchị nke taa bụrụ ihe gaziri agazi. Wee na-asị ekele dịrị unu niile n'aha Jizọs. Ogologo ndụ Federal Republic of Nigeria, ogologo ndụ ndị Igbo niile n'ụwa niile, ogologo ndụ otu ndị Igbo na Malaga, ogologo ndụ Spanish Kingdom anyị nọ n'ime. Igbo mmakwanye. Asị na okenye na ha nọ n'ụlọ egwu ọmụọ n'ọbụ bikonu ndị leaders, ndị isi ndị Igbo nọ na ngalaba niile dị iche iche, unu ga-enye ha nkeji ikwu okwu kelee ụlọ ka ha marakwa n'ihe eji bịa ihe bịara convention Malaga ga-ekwelu ji ha. Anyị na-eme convention unu nye anyị ohere anyị mechapụ convention na ndị oge unu eriwe ji anyị anọrọ n'ihe ji. Biko ịga egbugere nwa oge unu, biko unu ga-ewere mmanya igwe eji ekwu okwu nye ndị ọzọ, ndị isi Sevilla ka ha kelee unu, ma ndị si Musia ka ha kelee unu. Ọwụta ka ndị gaji eme cha Igbo kwenu. Sevilla. Apa is the right to Saneto. Make a them on Sevilla. Igbo president. Igbo president. I don't know how to end the manager. That's in the guy who was in the nice life. Organize Musia Spain. I found the I'm making a Malaga getting Sumanda and kind of all never. Now see here after Jesus Christ morning one. Na nisi na hapa ni ndio Malaga na mnono sana. Haya na sio nisi ndio Malaga na location na kitu. Kideki ndije hapo na ngunu sio kujini ndio mtapa ni ndio basi ndio. Wewe ndio watu na Jesus. Hata sio Igbo kwenu. Igbo kwenu. Eji maza. Ndio IPN. Oga America. Na hazi ile kazi nanda batani kana batandi doros na sila chineke kwa Mungu na ka na Jesus Igbo
Emeka CU Ọdụma ọ bụ nwa bụ onye na-anọchi onye isi na-afụ maka ndị na-eto eto n'otu ndị Igbo n'ụwa niile. Onye isi si na Virginia, United States of America wee zie m ozi m ga-ezi ndị Igbo na Spain. Nke izizi bụ na anyị kelere unu si ndị Igbo World Assembly ewabido n'afọ 2008 wee ruo n'ụbọchị taa. Youth Department anyị na-aga n'ihu ọfụma. Bido mgbe awa ruo kịta anyị mepelu ụlọ akwụkwọ n'obodo Naijiria ebe a na-akụziri ndị mmadụ ka esi akọ ugbo, azụ anụmanụ, aka ọrụ dịgasị iche iche. O wee bụrụ ya bụ na anyị na-ayọ ndị Igbo na Spain ka ha tie aka wee kwado ndị nwa n'ụdị aka ọrụ ọma dị otu a ka obodo anyị bụ ala Igbo na-aga n'ihu. Ozi a ka ha siri izu site n'afọ onye isi bụ Chief Azụ Ikejiana bụ onye isi Youth Empowerment and Development Institute Igbo World Assembly. Ndewo. Igbo kwano kwezono biko ahamu Maazị Kingsley Obi onye isi ndị Igbo na Valencia kọma na abịara m here n'aha Igbo World Assembly nke ha na ọhaneze na-arụkọ. Eji m ekele bịa ndị Igbo niile n'ebe ọbụla dị iche iche si ka ekele ndị Igbo nọ na Malaga, ha sị na ọ ga-adịrị ụnụ na mma. Ndị Igbo nọ na Valencia jikwa ekele bịa na-ekele ụnụ na ọ ga-adịrị ụnụ na mma. Ndị ga Igbo General Assembly si na ọ ga-adịrị ụnụ na mma. Dịka anyị nwere ihe ntuli aka our president elect, biko ụmụ nwanne m ndị Malaga, anyị ga-eduhe n'iyi ọrụ na before tupu unu eriwe ji and ka aṅụrị anyị zuo oke ka anyị soro unu na-eri ji. And o nwere obere ụmụ ihe ndị m hụgasịrị ụmụ nwanne m bịara, ndị Imo nụrụ iche, ndị a nụrụ iche, ndị a nụrụ iche. Ihe ha wụkwa mmụọ ndị Igbo ji aga. Anyị bịa convention, anyị kwesịrị ka anyị nọkọ n'ọnụ. Biko otu a ka ndị Igbo na-eji anọkọ ọnụ. Ịbịa nwee ndị a nụrụ iche, ndị a nụrụ iche, biko ọwụ ka esi eme. Ọhaneze ndị Igbo na-arịọ arịrịọ ka ndị Igbo niile ebe ọbụla ha nọ ka ha jiri ofu obi na-eme ihe. Anyị jiri ofu obi, onwe ihe anyị na-agaghị emenwu. Biko ka Chineke nọnyere unu. Anyị kelere unu ihe niile nke unu mere, ma egwu ndị a na-agba Chairman Organizing Committee, anyị mere gị appreciate. Eji m aha Chineke na-ekele unu, na-ekelekwana onye isi ndị Igbo nọ na Malaga, na-ekele president elect, na-ekele ndị isi niile si ngalaba dị iche iche bịa. Chukwu ga-agọzi unu n'aha Jizọs. Biko ndị Malaga, unu ga-enwere anyị obere ndidi. Ihe awụ ịga convention
biko ka anyị mechapụ ihe anyị ji bịa anyị anọrọ ala rie ji dịka e kwesịrị ka esi rie ji ka unu na-eme ka Chukwu ga-agọzi unu n'aha Jizọs. Penshọn ndị Igbo Chukwu gọzie unu n'aha Jizọs. Enugu State na-display on the Enugu State egwu ogele ndewono ndị Enugu State Chineke ndewono ọ bụ egwu ogele ka unu na-ahụ ọkụ mere ndị Enugu State jenu ka unu ji ndewono ọ bụ egwu ogele ka unu na-ahụ ndewono ndị Enugu State Chineke ọkụ mere ndewono. The MC now will hand over this microphone to the Igbo leader in Spain to do the inauguration and the swearing-in ceremony. So, as a people, it is your turn now. Everyone say Igbo, and everyone appreciate Igbo. Please hand over this microphone to the... I will give our mouth to speak for the Abia.
Express. Obi anyị ụtọ ka anyị ji hụ na-achọta anyị ebe ọbụla n'obi, ebe ọbụla n'isi ya Chineke dị unu n'ala. Onye gewa ntị ka m sọọ n'okwu oyibo. Firstly, we are grateful to God Almighty who made us possible for us to be here today for the New Yam Festival and introduction of our new officials, the President of EGA, swearing in of EGA. We are happy today to welcome him for the new seat. Your Excellency, ambassadors, and the permanent representatives of Federal Republic of Nigeria, traditional chiefs, and the Golden Imo Council of Elders, ethnic group representative, distinguished ladies and gentlemen, I feel very elect for the opportunity in special way through a challenge. It is also more important in response to confidence for these friends and the great occasions. You are welcome. Historically, development Abia State is formed and initiated for the letter of a group of people, namely Abangwa, Bend, Isikwado, and Afipo. God's own state is the meaning of Abia State. May God bless everybody here and take you home, respectively, including Abia. Please, I want everybody to get seated, please. And I get what I call for get elect. But before I get make car, I can make sure that appreciation. Make sure that all the annual Makana can't make the bronies in the when I spend. Over and then I run Rusik. Over and then I put Posik at and the mother apple, a teacher, Napo, in a combination. You need to have better, no to dig. Nabata, you can tell your master, you see, digger. I'm a digger, well present here, or to do 10 digger. Now, sorry, I can present here. Certificate of merit. I told you Tunde Iga. Ube. Abu onye ọbụla ma ama. Abụ n'afọ nke Igbo. Onye ha bụ onye ọzọ. Na-amanya na ọnọghị ebe a. Mana amara ahụrụ erubere aka
I'm saying, anybody in Spain, they make appreciation, they recognize the contribution, Chief Lolo Bianca Otuku, the Basara, the Igbo, the Nigeria, the Africa, the Spain. Now I know and I have points to I that the Nigerian community president, but they already submitted on behalf of Chief Lolo Bianca Otuku. When I say, na for ọrụ ụmụnne anyị ndị nọ na mbaraka dị iche iche na-arụsi ike n'otu ndị Igbo na Spain niile wee were ka wee na-ekpo Honorable Kingsley Obi ka ọ were certificate of marriage na wonderful work ọ na-eme na Igbo Assembly. Igbo kwenu! Igbo kwenu! Igbo kwenu! Igbo kwenu! Kwazonu! Mienu! Mono! Ndị Igbo nọ na Malaga kwazonu!
ife akara ka erubego ihe mere na ịbụ na biko ndị ndịdịrị ebe a kịta bụ the leaders of regionals the leaders of regionals ọ bụ n'ịbụ a leader of regionals biko nyere na ya nwere ka anyị sụọ leaders of regionals onye ga-abụ leader here nyere anyị efe Igbo mmanụ Chief Chris Ọfọdụ oke mmanụ ị na-elu ugbu a ndị Igbo na-achọ ịghara ọfọ jikọtara ndị Igbo niile na Spain aha anyị n'aka Igbo mmanụ ife abụọ agbamndụ ndị Igbo niile nọ na Spain ihe ga-adị na nchịkọta anyị a na-achọ ịhazi ofa ihe gbasara ndị Igbo na Spain to Sir Chris Ọfọdụire mana bifo bụ ya portfolio ka ndị Igbo kwuo okwu Igbo kwenu biko Mụnwa Chief Sir Chris Ọfọdụire ekwetara m na ị ga-arụrụ ndị Igbo ọrụ na m ga-alụ ndị Igbo ọrụ ụfọ ndị Igbo na-enye gị n'aka na ị ga-arụ ọrụ a na m na-arụ ọrụ a na-atụghị egwu ọbụla na ị ga-arụ ya n'ịhụnanya n'irube isi site na amara Chineke ka Chineke nyere m aka n'aha Jizọs. Okay, please, our new President General want to give us a speech immediately. We want everyone to go back, please. We want to hear from our new leader. Congratulations. Go back to your seat, everybody. Haciendo aquí hoy? Yo he venido muy tarde, pero lo veo bien. Es como una asamblea de ustedes, ¿no? Pues muchísimas gracias de acompañarnos hoy que estamos celebrando el Festival de los Ivo que está en Málaga. Nos encanta que usted esté aquí hoy. Muchísimas gracias. ¿Y quién es este? ¿Su mujer o su madre o...? Suegra y mi señora. Ella suegra, yo soy la madrina de Amarachi. De Amarachi. Qué bien. Y como ve la cultura y la vestido que las mujeres han puesto hoy. Pues que yo me encanta. Y además yo llevo ya muchos años de conocerlo a través de Vesturia. Hemos sido vecinos. Me encantará que usted esté aquí y acompañarnos hoy que estamos celebrando. Muchísimas gracias. From the High Commission, if there is any, I salute you.
the Alcalde, and distinguished ladies and gentlemen. Fellow Igbo and Nigerians, as on this convention to promote peace, unity among the Igbo people, and to establish poverty alleviation, still acquisition of which is the goal of Ohaneze. I send you fraternal greetings. As one who has been entrusted with the honorable responsibility of being the newly elected president of Vega, I must confess that it is a source of deep pleasure and encouragement to me to receive assurance of the support of the people. Ndị Igbo, this is the start of the era. The dam is cast. Una nuku maka ịga before, but on behalf of my elected officials, ndị m na-afọ ya alụ ọnụ, ana m agụ na ya enwe so many changes. We are here ka anyị pụrụ Igbo maka Igbo bụ a very distinctive tribe in Nigeria, and that is why wherever you go around the world, everywhere you go n'obodo niile, you see an Igbo man there. So the ebusia mata mebe arụ na mwezi nwana alụ mere. Na ibe anyị emebe nwa nna anyị oge ọga anyị na ibi ọkụ ọya chịkọrọ ụgbọ na mgbochi bere ya na ibe a na-eme. So biko nụ, oge ebido sikwa, ana m ayị unu, without support from most of you, ife a na-ebu onye nwisi. But then it is support from each and every one of you. And the more I encourage my officials, now there will a different change, reformation, a total eager. As far as I'm concerned, we believe, I've met with them, we believe on the politics or leadership of consultation. We'll be consulting, everybody will be carried along. No matter the association in here, whether or not the Anambra, the Enugu, the Abia, the Imo, everybody will be carried along. So what I'm saying is, now as it stands, only Malaga as the president of Anambra, I'm taking Anambra to balloon dimension. And the same spirit can be a deep eager to a different level. So because most of you are eager. And when our parent body I be affiliated with Igbo World Assembly, of which only CI Chief Doctor and a princess. Farm and Ifan I met today. So as time goes on, all hands will be on deck. We have to work. And I promise you, as far as I remain the chairman or the president of the IGA as it goes, IGA will be a different level, a different thing, a different entity, everything will come together. So Bikon, as the commander-in-chief of IGA, now, I, on behalf of my elected officials, I accept the commission given to us to do this work within these 2 years. And I want to announce that the next hosting rights. Hello? Hello? I want to announce at the same time that the next hosting rights of this convention, I am working next year, should go to Musia. Who is the president of Musia here? So, by this time next year, October 18, I know you are back upon a Musia. Nebo Yoyo. Ife Meta. Valencia created a kind of a pedestal
a kind of, create a very big impression. Malaga make the party this year. We expect by next year, Nandi Musa will expect the best from you. And that's how it goes. And as we are doing the same time, from next week I will do consultations to the people that matters, the leaders of thought, our men are in different places. We will start talking with them. Our worldwide president and the president, we will start talking to him. And this wouldn't have been, this figure saying today wouldn't have been how where it is today without the effort of some people. People like Kingsley Obi is not marvelously for him. People call the actor. Yes. He's a gentleman. I've not known him for so long. I've not known him for a long time. And I've been let him and I share every moment with him. So people like Asarok and our president, about the Biko, and we appreciate it. We appreciate you people. And the present chairman, Anoku, you've done marvelously well. Okay, they believe for the medical then they take a government. I love you and I appreciate you. And in the Malamu, from every kind of every respect, Biko, we give you great thanks. Ibo Bueno! Madrid! Madrid! We are behind you and we are every inch of the way. This Sevilla, we are behind you to bless you. In Barcelona, everywhere, we are every bit of the way behind you. And everybody, in this Sevilla, everybody, we are behind you. We carry everybody, Valencia, everybody, we are carrying you along as it goes. Because God will keep blessing Nibo. And God will keep blessing Nigeria and the state where we live. God will give them lots of blessings in Jesus' name. You are first one. Convention Musia 2014. Imo State, the piano ono display ekuno biko bewono biko ana apology wala na apology ane Imo State the display biko bewono no controls biko young black na ne bi nkente
Eze mụrụ m eze alụmle abala m n'ụlọ akụ aga-adịte n'ụra ngwa. Eze mụrụ m eze alụmle abala m n'ụlọ akụ aga-adịte n'ụra ngwa. Eze mụrụ m eze alụmle abala m n'ụlọ akụ aga-adịte n'ụra ngwa. No.
Oye,
onye ọbụla aka biko a na-achọ iwaji ugbu a jajajaja Igbo benu estamos en el momento muy especial de este fiesta, por favor. Everybody have to get there, please. We are in a very special moment, please. And after this moment, please, CK Woodin, the special man, the man of the people, our everybody, man of the people, CK Woodin, the come and play. What I say? Sí, hola. Chief Dr. Anthony Amadeu. Adamabo, the regional head of Bunde Valencia. Georgia. Now, the regional head of Bunde Sevilla. Now, the regional head of Bunde Murcia. The regional head of Bunde Murcia. Now, Papa. And then our representative from the regional head of Enugu State. And about the regional head of Abia. The regional head of Abia State. And about the regional head of Imo State. Because come to Tempa. Maka ihe abụọ erimeri ndị Igbo and ndị isi niile ga-adị present because ihe a na-eme abụ obere ihe ahịa eji mara ndị Igbo. Ozugbo bifo a na-aga n'iru ndị were makrofon ihe anyị na-ahụ ihe bụ omenala Naịjirịa Igbo na-eme ebe anyị ka eji bụrụzie n'obodo Spain and ọ bụrụ na anyị ga-ahụ na ji Igbo ruru eru anyị na-asị Igbo bụ Igbo n'ebe a onwe m na-ekwu okwu Chief Dr. Anthony Chinenye Amadiegwu Petros otu ndị Igbo Association Malaga n'ikike nyere m ka ndị na-agụ ọfụ a na-asị na ji Igbo ruru eru n'afọ a Igbo anyị ga-eri ji erita ndụ n'aha Jizọs ka anyị na-eri ji a ka anyị ga-erite ọganiru ọmụ unu ga-asụ unu ọmụ anyị unu ga-amụrụ unu nwoke mụrụ unu nwaanyị anyị ga na-eje eje na-abata abata anyị abịarụkwa obodo a bụ ile ndị ọcha abịakwara ịkwara ihe ha kwara n'ebe anyị ka je mezi obodo anyị President of IGA, incumbent, Chief Chris Dume, Your Majesty, onye na-achị Igbo n'ụbọchị nke taa. Omenala Igbo na-efe pụrụ na ndị Igbo a na-eje last. Ka wee na-epi ụgbọ Olisa bi n'igwe na ji anyị na-achị ili nnukwu omenala maka ife gasịa ọdịnala ara bụ eke.
I'm going to see if I'm a case and answers to other to them. Mana, Omenani, Lord, Buddha, religion, Omenani, and Omenani. Jobara Pakas, Manon, so Nigeria, I Lita Mami, Lita Konuche. If I be a low put down, if I'm a million, so no, I don't I had a mean on Aga. I rap Millibag and Lisa, Gambisa, whoever told me that. If I be on the I want an alpha Jesus. One even a silly. Monday February, Manamuro, Manatro, Ilitia, and I was soon enough by Jesus. You don't know who would have come. If I here, and I could have by Jesus. And when I hear now, by the time I is here, I am when if I about reformation changes. Open doors, open heavens. No for that. Never need to spend now. Nigeria, a Russia, by the time you were Charlie, I do the Nobel Manuel Lacha. Nigeria, Fabini, Yemi Fenine, Ayelena Buti. Where did you go on this occasion when I can Madudika? Ndisi Mazivia, the President Maja, Ndi London, Waki Bia, Valencia, Ndini Nezendi Igbo not here. Then everybody not here. If an Emeluni, now fight Jesus. Barcelona, Musia, Mecca, Ochiamata. Unu Messiana, Nakapunu, Opolu the Lord is now fight Jesus. By the time I know Sikwa. Agarozo, ndị musi ahụ ebughari ọnọdụ elukofa emekwa nke karị nke naga n'afọ Jizọs na ife ọbụla anyị na-eme akpọkụrụ Olisa bi n'igwe ma na ife abụọ n'ụba n'abara uru a wee na-asịkwa ụmụnne anyị ma ndị Igala ịma na Igbo nwere so much people busy around Igala bụ Igbo akwa Ibom Igbo ụmụ obi kwere Igbo eji enweru m Igbo rum ikpere ife niile anyị akpọtacha ụmụnne anyị dị iche iche fabata nọela ya na-eli olili n'ọchịchị gọọmenti ya bụ gọọmenti ọkachasị anyị wee na-asị na Jehova abụ ọgara na-atụ Chukwu egwu Jehova anyị na-ekpelụ ya abịa gọzie ji a anyị elie ya lite amamife lite akọ na uche lite ife niile eji abụ mmadụ ndị amụrụ nwaanyị amụ nwaanyị ndị mụrụ nwaanyị amụrụ nwa ya amụ nwa ama ife aga ife n'arụ a n'afọ nwa bụ Jesu Kristi dị nwenụ so with the power conferred na Muma with the president of the IGA and with the ụmụnne different regional presidents and the state president. I now watch here. How about this here? Not the account to 5 words. Jesu. Christmas Day. Jesus, the King was born on Christmas Day. Jesus, He is wonderful.
very happy because we are enjoying with your happiness. Thank you. Gracias. So, when I was very young, I learned this song. Kumbaya, oh Lord, Kumbaya, Kumbaya, oh Lord, Kumbaya, Kumbaya, oh Lord, Kumbaya, oh Lord, Kumbaya. Thank you very much. For the next time, I'm going to sing for you some Kalamayan. No. I'm very happy. I'm very happy. Okay, goodbye. For the next time. Thank you very much. Yeah, you're welcome. Thank you, ladies and gentlemen. As you can see, when everybody is free to come to the table and cut their own piece of yam. Yes. At the same time, thank you to the magazine. You can come up to the right table here to have a look. Please, we are launching our magazine. If you look up here, you will see the Inga magazine. The advertisement here, the message here, comprises everybody here is fine. Okay, good. Now we are giving the Edo representative in Malaga a copy of magazine to launch for us, please. Nobody will say he's here on his own. We are here in respect of our great brother and friend, the Indigo of Malaga. So, on behalf of the Edo United Association, I'm launching this great magazine with a turkey fish here. With an envelope, please, Secretary Paul Ibu, come around to take note of all. Mr. Paul Ibu, please come around. Professor, please, we need you. I swear. Association and they give 50 euro to this magazine. In the association, where would they drop one and two? Magazine. Yes, sir. Yes, sir. It's not an individual.
and his authority given to me, the king our father said, I will use authority. I get you, so you can know that 50 euro. And you will get 200 euro. Igbo video from Anambra from Nri. So they will say about the Benata now is all about it. All the guy may believe it. And if I can go see Anambra here. Never called in early morning. Or where get to officer and get to his way. I have Lucia. Mana I have I have a khaki for on behalf of Anambra State, I will have 500 euros. Anambra 500 euros each along magazine. Okay, thank you. One man worked Henry J. Only a sum of 100 euros. Henry, I make it. Need to prepare a member. I am breaking money. Ibo Petuano! You don't need your children. Otherwise, you don't waste time money there. Konaka! Only a couple of
I'll be supporting the magazine for the summer. For the summer, 100 years. I am well honored. I am well honored. I am well honored. Only Cindy Musia, who the vice president of IGA. Fare mobilita, if you was the guy, because I'm not going to go by chap, you will wait. Chap, you will wait. I'm not going to Musia. I have a begin. If I am media, you know, I see and he had everybody I started 50 years for them to go magazine now. That's my GDA job. We love you. Because you want issue and you will put that from a good person and you want to read. More than a chairman in the area, a woman by power. I don't know what is it. And anyone else, I get a phone, I watch you, sort of happy. And when they get able to carry out his answer, nobody gives them more than us. And we give them more. One I see you're from the Yoruba Association. I would like to ask what's your own opinion in this occasion today? My name is Bengolo, the Chancellor of the Yoruba Association. Really, it's okay. It's something really worth the while. But I think we can improve on this. The arrangement was not that okay. I believe if we put our hands together, we can do better than this. I want to implore the ESCOs of Federation of Igbos in Malaga and in Spain to join us together and give us something more. We're supposed to see some symposium, lectures, seminars. But nothing is happening now. We saw some more, probably one or two cultural dances. So I think we deserve more. Understand? We need to express our culture. I'm a Yoruba man, but I believe Igbos are probably or can equally do more than that. That is our culture. And that's just the basis of all those things. That is better. Yeah. Thank you very much, sir.
from your own observation, and I would say what will the Yorubas learn from this kind of situation now? My brother, I think I want to correct you. Yeah. The Yorubas in Malaga, I think we're the pace setters. Yeah. We're not going to learn anything. Yeah. You guys should learn from us. I'm sorry, but that's the truth. Yeah. But I think we had our anniversary on the street for the first time in the history of Spain that we had Yorubas or Nigerians having a party on the street. So that's a record. That's why I'm saying we are pesetas. So I think we've gone a long way, and people should try to emulate what we are doing. Understand? Yeah. What advice will you give to our fellow Nigerians that are exhibiting their cultures, that have been hiding their cultures just beneath their legs, and are they ready to give it out? What will you be saying from this occasion today? I'm fine. I think it's something really worth the while. Like I said the other time, we can do more than this. We need to put our hearts together. If we do that, we can go beyond this level. No, I think everybody should emulate the Igbos too, like we have done in the past. So they start to emulate every one of us and try to do more than this. Listen, all these things we're doing is part of integration into the Spanish society. If we really integrate the society, we can be able to give our best. Understand? That's how they can be able to know us. Listen, they're giving us a kind of bad name. But I think we can be able to change that kind of name that they're giving us. Let's try to show them that we are part of the system. They can be able to know that we are here. Thank you very much, sir, for your opinion from the Yorubas Association. And if I would like to ask once more, the name, you have said it in the beginning, but at this point I would like you to repeat it because some people might not hear it when you say it at the beginning. So they would like to hear it at this time. So what is the name again, sir? Secretary of the Yoruba Association of Malaga. Thank you very much, sir, and it's nice to meet you. But otum se fu ya odi ko na no Malaga odi ko ono berabia na mmemma ka ifu to no se fu ka mmemma se wega. Yes, ndewo na ajụjụ anyị nwa abịara anyị nọnyere ụmụ Igbo ndị na Malaga, ụmụafọ Igbo nọ na Malaga. Anyị nwa si Sevilla, the capital of Andalusia, dị anyị nọnyere ụmụnna anyị because ihe anyị na-emewu ihe anyị kwuru ka anyị na-eme maka na ihe anyị megatụdo awụ na mbido kama na anyị bịakwara na ndị ọwụ ụlọ ruru n'oge nke ha ndị si na mba dị iche iche bịa nọnyere ha. Obi dị m aṅụrị na ihe Malaga mere taa o ju m afọ maka na ọfụ ụra na-eribeghị since 2 or 7 months na erimie na Malaga o gosi na ihe Malaga na-emewe obi ha dị ofu. Emere m appreciate ihe ha mere, obi dị m aṅụrị. Mụ na nwanne nwoke nọ ebe a wụ nze nke a na-ekwu okwu ya Obejiri ọkwa nwafọ Igbo nwafọ Imo steeti. Anyị chaso gbadata ka anyị bịa fụ ihe Malaga na anyị nọnyekwere ya so obi dị m aṅụrị. Ndewo. Daalụ sir. Daalụ. Anyị si ekene dịrị Chukwu onye mere ka Igbo ike bịaruo ebe a n'udo. Last part Chukwu edughị na n'udo n'ọnwụ. Ụmụnne m ga-anụkwa n'olu gị na onyonyo a wee sikwanụ ahapụbụ ụmụnne anyị ndị nke jikekwe na n'obodo Igbo na ọdị Igbo mana a ga-alagwa ka ha mara afa ụmụnne anyị ndị gwara ha okwu a. Biko m ga-ebido na agụnwa. Imego aha eji mara m obodo a Iron Body nke mbụ na Spain ala Spain. Aha ejichi onwe enyi one of Aba Sevilla. Obi dị m aṅụrị ịnụ na enwetara m onye dịka ụnụ anyị abịa ka anyị nwe aṅụrị together. Ndewo. Anyị ga-alagwa ka anyị mara afa gị. Aha m Declan Obejiri, Eze Obejiri bụ nze nna Igbo ize n'ala ọlụ n'Imo steeti. Mụwasị ebe a na-akpọ Sevilla bịa ịnọnyere ndị Malaga because ọ sị na ebupụburu last afọ gara aga ọ na Valencia ka ọ na-akpọtụ ma nọkwa ebe a na Valencia na-ahụcha ihe niile ma ndị sicha Afrịka bịa ma ndị sicha mba dị iche iche bịa maka ihe Igbo mgbakwana onye ihe Igbo na-amasị because a sị na Igbo wee Igbo ebe ọbụla ị gara ị ga-ahụ onye Igbo obodo ọbụla ị gara n'ụwa ị ga-ahụ onye Igbo nke gbawa Igbo ndị Chukwu keziri ọfụma
so onye ọbụla ndị Igbo na-eme ndị ọzọ na-amụrụ from ndị Igbo so mụ asikwa na ebe m si bịa kamgbe ụtụtụ anyị nọ ọhịa kamgbe elekere 11 anyị nọ ebe a mụ na ịkwado ụmụnne anyị ndị Malaga so that Malaga lekwe Sevilla ofe Andalusia so ihe ha mere n'ụbọchị taa ma ndị si ebe dị iche iche bịa ma ndị si gburu ụgbọelu bịa ma ndị gburu ụgbọ oloko bịa ma ndị gburu ụgbọ mmiri bịa ma ndị ji ụgbọala bịa ma ndị ji ụgbọ ọgbatumtum ma ndị ji igwe ma ndị ji ụkwụ ma ndị ebe ọbụla isi bịa ana m ekele onye ọbụla because ọ dịrị izi mmadụ hapụ be ya hapụ ezinụlọ ya bịa nọnyere ụmụnne ya ọzọ asị na agbakọ onye ọma mere ya bụ ụfụfụ mana asịkwa Chineke obi n'igwe onye nyekwara ya ike bịarute ebe a because ihe ọbụla a na-eme asị na onye ọbụla na-eme mme ya kpọọ Chineke ka ọ bịa were ọnọdụ ọzọ ọwụ na Chineke anọnyere anyị ihe na-eme n'ụbọchị taa aga so ya na masị ekelekwa eburu abụ ekele na ebubere obi n'igwe nke atọ si iji weba ya eriwe etuto okwere ka anwụ chagbo ndị ya okwere ka mmiri megbo ndị ya okwere ka oyi tugbo ndị ya anyị na-asị Chineke ya eriwe otuto mana ayọkwa Chineke afọ ke na-abịa abịa ya edurukwa ya ebe anyị ga-aga be mmemme a mekwe n'udo na ịhụnanya ụmụnne anyị ndị ke na-anọdụkwa n'otu ebe ọbụla ha nọ ha gbakwa na mbọ bịa n'ọgwedịrị ibe ha bụkọs asa ezo mee ihe na ya bụ ụda so asụ fọ ju fọ ofe ala fọ ọlụ ha n'ọnụ n'afọ na daalụ ụsa ịgbalịala ụmụnne m ga-anụkwa olu gị wee makwa onye na-ekwu okwu a asị Chineke gọzie gị ma nyekwe gị ike nke anyị ga-eji wee chukwu na mụsi ya n'afọ na-abịa n'agha Kraịst. I'm a chairman Nigerian community na Malaga. Ke ko bi di ko ngene ụbọchị taa ifu na fu mpakala ahụ gị na bukta emereme ndị eji mara Igbo eji makwa na Nigeria ahụ anyị na-represent. Anyị chọrọ ka mara ka obi dị gị na anyị ga-ekwu na ime okwu a. Obi dị m ụtọ nke ukwuu na mbụ dịka onye Igbo nke ọzọ bụkwa dịka president Nigerian community ndị a na-eme ememe a taa ndị Nigeria so ndị otu m na-emekwa mmemme obi dị m ụtọ na anyị nwere ike ịnọkọtali ọnụ kpakọ onwe anyị ọnụ mee mmemme dị otu a o ziri na anyị wofu sọọ ihe obi ụtọ and ihe ndị a na-eme ebe a taa omenala anyị obi dị m ụtọ na omenala ahụ anyị bụ si obodo anyị bi ebe a na anyị ahapụrụ ya ka ọ nwụọ anyị mekwa ka ọ na-aga ụmụaka anyị anọrọ ebe a na-ahụkwa ya ọkwa ha nwaga ahụ na ihe ndị a ga na-aga echi keekwanụ ihe ndụmọdụ ga-enye ndị Igbo anyị ndị nke na-agbala asụ na ihe dị otu a na ihe awụ obodo oyibo na ọgwụ ihe abara ime ele ndụmọdụ nwere ike inye ha site na ohere nke dị otu a ndụmọdụ m nwere ike inye ndị dị etu ahụ na anyị niile nọ ebe a ụmụ ihe kpọtara anyị ebe a kama kọlcha anyị omenala anyị bụ part of us and onye ọbụla na-eche echiche etu ahụ echiche etu o si eche adịghị mma n'ihi na mmadụ ndị obodo a ji omenala ha nọrọ anyị nwagejikwa omenala nke anyị so ọ wụghị ezigbo ihe na mmadụ ga-anọche wee echiche sị maka na ya nọkwa n'obodo ha na e ga-ewepụzi aka n'omenala ha so ihe m na-agwa ndị dị etu ahụ ka ha chegharịa echiche soro ụmụnne ha na ụmụnna ha na-aga n'ihu na omenala ha na omenala dị ihe ukwuu ihe ọzọ m na-ajụ n'ahụ dịka chairman Nigerian community ele ihe nṅomi a ga-enṅomi na ihe emere ugbu a wee wegakwa na community Nigeria iji gosipụtakwa na Nigeria nwere diverse culture and things to view and to at least expectation to that ka ihe nwere ike nṅomi na ihe a ga-eweta ndị be anyị nke mbụ na ịhụla na ihe emere taa ndị obodo a bịakwara ha dịkwa hapụ ihe awụrụ ihe ha na-ahụ ọkwa ofu ụzọ ihe ndị a
a na-eme na-enyekwara anyị aka iji mee ka ndị obodo a mata kọlcha anyị, mata ụdị mmadụ anyị ọ ha mata ha marazi etu ha ga-esi ka ọ hapụ ịwụ na a na-ele anyị anya ka ndị omekome maka mmebi ihe ofu onye ma mmadụ abụọ na-eme were lee mba etu ahụ adịghị mma. So onye aha na-eme dịka prezident Naịjirịa gọọmenti, adị m hapi na ọ na-enye anyị ohere iwere omenala anyị ahụ mee ya njọ omenala dị mma wekwere ya mee ka ndị obodo ahụ ya mekwa ka ụmụ anyị hụ ya so ihe adịla anya ọ ndị Igbo na-eme ememe a taa kama obodo niile dị represented ihe ọ na-eziwu ịdị n'otu ọhịa dị mma ka anyị n'ikpeazụ ụmụnne m ga-ele onyonyo a ga-atụma n'ime onye na-agụ okwu ha nna na-eziokwu na chairman Nigerian Association of Malaga mana aka mara aha gị a ga-achọ ka ha mara aha onye na-agụ okwu a site na obere ha nwere aha onye nwere chairman President Nigerian Association of Malaga. Oge aha m bụ Ndubuisi Ọjị abụ onye Abia steeti na Naịjirịa akwado President Nigerian Association of Malaga. Ya sekretari Chukwu onye mere ka ị bịa ọ ka m nwa nọrọ ebe a asị ya ike ikwe anyị ji bịa ka ị ga-eji ana Chineke ga-echekwa anyị n'aha Jizọs. Hola, buena. Hola. Hola. Sí, te he visto aquí en fiesta de los Eagles. Sí. Está haciendo aquí. Ve que ustedes han quedado hasta ahora, entonces me parece que la gustas. Quiero saber su opinión de lo que has visto y a ver si tú has visto algo como esto nunca en su vida. Bueno, yo he visto algo como esto porque ya he estado en Nigeria. He estado 2 veces. Vale. Entonces pues me ha recordado un poco cuando estuve allí en Nigeria. Vale. Y está mi niño. No vea. Qué bien. Pero ¿qué es su opinión? ¿Cómo queda la fiesta? Está muy bien. ¿Qué tal? Está muy bien organizado, muy bien. Está muy bien animado. Me ha gustado mucho el grupo que ha estado tocando y las personas que han estado bailando. Muy bien también. Yo he estado todo el rato haciendo fotos, grabando. Pues me encantaba. Entonces, de ver a su hijo, parece que tú estás casado con una nigeriana, ¿no? Bueno, es el padre de mi hijo. Vale. Pues me encanta. Y gente va a escucharte hablar, pero no sabe quién le está hablando a ellos. Entonces, ellos quieren saber su nombre. ¿Y cómo te llamas? Yo me llamo Belén. Belén. Muchísimas gracias. Mi hijo se llama Odera. Y el padre de mi hijo se llama Oñekwe. Pues me encantará de verte aquí y te digo que gracias por venir y que Dios te bendiga. Y nos bendiga también. Hasta luego. Que Dios bendiga a todos. Hello. Yes. Well, I see you for Edo Association seat. So I still think I know your own view from this occasion. Yes, I'm here by name. Bless your moms, aka. Because I really impressed. I was so happy to see this kind of video today. And really, I know that Igbo people, they can do a better thing. I have known people, but today, I really know that they are really doing it. The real thing that made me to remember my home today, I remember Nigeria. So I'm very happy to be here. It's nice to get your own opinion. So I said, it's just nice to hear your own opinion as a good person to the culture of your people. So when do you go advise our fellow Nigerians? When do you go advise our fellow Nigerians whether they for union like this? Yes, I will give them that advice that the Edos should keep on doing a thing like this, and other tribes who will forget their culture, because to keep to culture is very good. That when we get home, we will not be like a stranger to our home, different homes that we came from. You understand? Because many years I'm being Igbo, I never experienced this kind of thing, and today I experienced it. I'm so happy to be seeing it. I'm so happy to be here. Thank you very much, my sister. Thank you, my brother. I hear your name at the beginning, but I would like to ask you the name again because people who watch this video, some of them don't go, maybe they will come after you don't pronounce the name. So at this point, I want to make you repeat the name again. My name is Flexing Omoreke, aka AB Malaga. Thank you very much, and I say God bless you for giving me this chance. And by next year, we will still see to celebrate this.
occasion again. Thank you very much. I can see you are sitting in the seat of the Abia people, okay. But I know you are from Cross River. Yes. All right. So as the Cross River person that is married to an Igbo, I know you might have seen this culture before, but I know you might have not seen it in Europe. So what will you say about this event that happens here today? Well, first of all, give God thanks for all He has done, and to witness a day like this, I'm very delighted because I've never witnessed a thing like this before in Europe, and I'm proud of the Igbo people, and I'm so happy to be in their midst. And I'm married to an Igbo man from Abia State, so this is a very unique occasion. So what advice will you give to our fellow Nigerians that are here, that are running back from things like this, in occasions like this, they like forget their cultures and say they are in Europe, it doesn't matter? Well, I will advise them because each tribe you are, because as the saying goes that a tree does not make a forest. So wherever they know they belong, I would like them to prove themselves so that because of tomorrow, I know in a case like this, when they are in oneness, togetherness and all those things flow. Like now I've come here, most people have not seen before in Malaga, and I'm so happy to see their faces and all those things. So, alright, madam, thank you very much, and I've heard your opinion, and the people will hear your opinion too. But they would like to know who is speaking to them, the name. Okay, my name is Mrs. Dorothy Onuaha. Mrs. Dorothy Onuaha. Thank you very much, madam. May God bless you and bless you too. As SND when I'm Malaga, I got like him about to open again. Yes, Daru Hitme. Inanya. As eze ndị Igbo na Malaga, abụ m eze ndị Igbo na Spain ma Malaga mana today I transfer power to the next eze ndị Igbo na Spain. So but mụ ka bụ eze ndị Igbo na Malaga. Inanya ibe abụ ibe ndị Malaga ndị Igbo na Malaga na-eme. Obi dị m obi aṅụrị too much. Inanya ihe abụ dị in fact, here Abudi organized event in the Igbo Megoro Daru since the inception of Otundi Igbo na Malaga. So I was very happy because now this event happened in my tenure. I'm an ambassador Nanga Hapuka Oche Otundi. I have the privilege to carry this kind of event to this level. I'm happy for that. Thank you. Yes. Dalusa, I am when I spent care on the body in Nibo, and then Nigerian nobody and they are one answer. I have a you mean Nigeria. I'm on Yemen, but I suppose they were Maronian Buma, Mana, a Buma Famun is a member where Kurafa. Makanda na-ege aba m ogo Honorable Philip Ibeto. Ihe modern ga-adụ ndị Igbo bụ biko a sị na agbakọnata ọnụ nye ọkpọkpụ. Ị ga-anọ n'akụkụ ma na ihe ndị Igbo na-eme adịghị mma mana ebe ọ bụ na ị nọ obodo ọbụla ị nọ ka ba ahụ ofu ịnọ wute ndị Igbo n'ebe ahụ maka na ebe a ị ga-anọ mụta ị ga-amụta maka na a na-asị onye ọbụla amacha ha ncha ọ bụrụ na ị nọghị ụmụnne gị nso ka ị ga-esi mụta ihe a sị na ebe nwa je nwe nne na-amụta ihe bụ ebe nwa nwere nne ebe a na-eti nwa nwere nne ihe ka nwa je nwere nne na-amụta ihe so anya ka ji wee na-ekwu sị ndị Igbo ebe na ebe ọbụla ụnụ nọ make any sure you identify the one with Otundi Igbo n'ebe afọ so that go na pakante ọnụ ihe na dị very important na ndụ ndị Igbo. When you want to model ụmụnne ndị n'obodo a ndị na-agba n'azụ na ihe dị otu a anyị na-atụkwa nke appreciation ị ga-enye ndị mere invite ha abịa because ọmụma ndị ga-akụ mmadụ azọ ya so ekele ebume ekele wee na-ekwu ndị niile bịara ebe a ụdị n'ụdị eburu m ube ekele maka na ọ dịghị izi o nwere ndị ga-agba oke ga-ada mana anyị kpọrọ oku abịa n'igwe nke a gosiri na ha fụrụ anya ndị Igbo n'anya igwe na-asị Chineke mere ka ha bịa ga-ezukwa anachighị akwa
ajọ mmadụ ga-abụ ajọ mmadụ a ga-abụ ha ihe ọbụla nke ha na-achọ n'ebe ha ọbụla ha nọ ha ga-enweta ya ka Chineke bụrụ onye ndu ha bụrụ onye ndu ha n'iru bụrụ onye ndu ha n'azụ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Daalụ onye isi anyị anụgo afọ gị wee n'ọnụ Chineke ka Chineke dị ka ị na-edu ndị Igbo na Malaga wee nyekwa gị ike ka ihe dị n'aka n'aha Kraịst bụ onye nwe anyị. ka a na-eme otu ka a na-eme nwanne ya ihe banyere ife ahụ wetara ebe ahụ na ụmụ n'ebe a ọ bụrụ na ị na-anya dịka o si aga na Naịjirịa ụnụ ga-amata na mpere ụzọ ikuku ya makwa ejiri osisi a tụrụ nke ọma wee chọọ ya mma. Mpere ụzọ na ọnụ ụzọ ikuku ya na-eji oji. Ụlọ nna m bukwara ibu. O jikwara nke ọ sakwara nke ọma. Akwụkwọ anụ a ka a kpọrọ ọgbakọ ụmụaka. Ọ bụ maka iji kwalite asụsụ Igbo na omenala Igbo. Edere m akwụkwọ anụnwa n'ihi ihe na-eri m nri n'ahụ, ụdị mwute m na-enwe banyere asụsụ Igbo ka o si were nwayọọ na-agbari na ọ bụrụ na ejighị oyibo agaghị asụsụ Igbo dịka o kwesịrị. N'ụbọchị tata anyị enwekwaghị ihe a kpọrọ kọlọ ya bụ uhie n'asụsụ Igbo. Akụkọ Igbo, omenala Igbo dịka o kwesịrị. Ihe a kpọgasịrị ịkọrọ ụmụaka akụkọ nke na-emekwa ụmụaka Igbo wee nwee akọ na uche ahụ anyị ga-eburu ihe anyị bụ. Ihe ndị ahụ niile abụrụghị ihe a na-eleghara anya. Ọ bụ ya ka m lejere anya wee fụ ihe na-abịa n'ihu na Igbo na-eji nwayọọ nwayọọ na-edina na mmiri. Ọ bụghị ihe ga-enye ọṅụ. Anyị na-amụ ụmụ ọka nkụ n'ụbọchị taata, a na-enwe agụ, nwee okpu, nwee ọdụm. Echi niile ụmụaka anụnwa ga-achọ asụsụ a iji wee kwudoro Igbo n'ihe Igbo bụ. Wee debe ihe ndị a niile ichekwa n'ime obodo, chọpụta ihe ndị mere eme na ebe ihe ndị ahụ mere, ichekwabata ụmụaka Igbo na-akụziri ha ihe o kwesịrị isebe ha ọbụnadị nne-emenụ. Emechara m akụkọ ndị a metụ ya na Audio CD ka ọ ga-abụ ọ bụrụ na ị maghị ka esi agụpụta mkpụrụ okwu n'asụsụ Igbo, ị ga-enwekwa ike ịkpọ Audio CD ya, o nyere gị aka ịghọta ihe ndị ahụ edere n'akwụkwọ ahụ. Ọ bụrụ na ị nwere ụmụaka na-apụghị ịgụpụta mkpụrụ okwu n'asụsụ Igbo, ndị kpụrụ isi nke akwụkwọ ahụ Audio CD a ga-enyere ha aka isonye n'ihe a na-eme. Ya bụ na akwụkwọ ụlọ kọmputa skuul na-emepe n'obodo na Naịjirịa n'ụbọchị taata n'ala Igbo. Akwụkwọ kọmputa skuul ọkwara fri ka m mere ya, ebe a ga na-ede mkpụrụ okwu Igbo ma na-achọpụtakwa ọtụtụ ihe dị iche iche n'asụsụ Igbo ma werekwa ya na-eme ahịrịokwu. Kọlọ niile ahụ enweghị ike ịnwekwa jekwasa nke chọọ ụdọ ndị e nwetara tinyekwa ha n'okwu were wee dezie ihe ndị a niile mekwa ya ka ọ dị mma. CD ya bụ ị na-akpụ ya ma ọ kwara akwụkwọ na-abịa egosi ya ịfụ mmadụ esi ajụgo na-egodo ihe anụ ma ifere ebe a. Ndị emenụ ya bụ na ofu osisi ya na-enwe ọbịa ya ka m ji wee na-asị na ị na-eje Naịjirịa mgbe ncha eje eme ihe ndị a, ọ gaghị enye aka ime ihe ahụ ka ọ bụrụ ihe ọ ga-abụ akụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ. Ya bụ onye nwere ihe ọ nwere ike iji wee kwado ya bụ ife si mụ na-aga nya bụ ije na ọrụpụ m n'azụ, ọ ga-enye m ọṅụ nne, ọ ga-enyekwa m agbamume ime ị na-azọpụta m njem ime ya, ọ ga-enye m ọṅụ. Ndewonu. Biko onye ọbụla m ụzọ ọ ga-esi akwado Maazị George n'asụsụ Igbo n'edemede ọ na-ede, bịa ka ị bịakwute ka egwu elu ụzọ dị iche iche ị ga-eji akwado ya ma anyị were ya n'ụzọ dị iche iche. Maazị George ị ga-emeta ozi ya ọ nọrọ ụkọ onye ọbụla m ụzọ ọ ga-esi akwado ya bịa ka ị na-etinye Maazị George anyị na-akwado ka onye nwere ya na-akwado gọvanọ ndị iwu Maazị George ime onye eze
of Jesus. Because I think Father, we thank you. Our Lord and our God, we bless your name. We have come to return all thanks to you because you have done it again. Blessed be your name. We give you thanks and praise. To your name alone be the glory and honor. Because you are the beginning and the ending. You are the first and the last. You are Alpha and Omega. Father, you have brought it to the end today. To your honor and glory, we give thanksgiving. Thank you, Father, for the president-elect. Thank you, Father, for the executive with him. Thank you for everybody that was here today. Father, we thank you because there was no accident. We thank you because there was no loss of life. We thank you because right now we are going home in peace. And Father, we are thanking you because it is well. In the name of Jesus, it is well with Igbo. It is well with Igbo General Assembly. It is well with every one of us. We have come here to prosper. God shall prosper us here. God shall prosper us here. In the name of Jesus, the word of the Gentiles shall come to us. In the name of Jesus, you will be on top in Jesus' name. You will never be beneath in Jesus' name. You will be the first and not the last in Jesus' name. Nobody will die of accident. You will celebrate Christmas. You will celebrate New Year. In the name of Jesus, everybody that came from far and wide, you are returning home in peace in Jesus' name. No sad news shall be told about you. No negative report shall be heard about you. In the precious name of Jesus. Lord, we thank you. We cover ourselves with the blood of Jesus. As we go, the blood is over us. In Jesus' name we are praying. Let's give the Lord a resounding hallelujah. Praise the Lord. Amen. What is up? Yeah. I want to know how the chairman and organizing committee the chairman? Yeah, I'm the chairman organizing committee. Okay. Nambusu da yaga hajuga afaka ibide na ejuge ko bi digi no bachita. If na him organize garafuma ke ko bi digi. Obi di mama. Obi to na akpam n'ihi na ihe anyị na-eme ọgara n'udo. Anyị mere n'udo n'ọṅụ, anyị bido n'udo n'ọṅụ. Na-agbanyekwa na enwe nnukwu nghọtahie mgbe anyị na-ata arụmarụ otu anyị ga-esi wee mee iri ji nke afọ a ọ wụrụ nke kachasị iri ji na Malaga. Mana ana m ekele Chineke n'ihi na mbọ niile anyị gbara awụ mbọ furu ọhịa niile gara ọfụma. Dịka ịpụrụ ose dị mmemme a mụ na onwe m pụtara ọ gara ọfụma. Elee ndụmọdụ ga-esikwa n'ohere a enye ụmụnne anyị ndị na-agbala asụ n'asụ n'ọhịa ha dị ire, ndị na-agbala asụ n'ọhịa dịka omenala ndị Igbo na obodo oyibo ha na-asụ n'ọhịa na obodo oyibo na ọwụ abịaghị ime omenala nke ndụmọdụ ga-enye ha site n'ohere nke dị otu a. Mgbe ụfọdụ obi ga-asị na obighị n'ọnụ na-ekwu okwu obi na ntị na anụ anụ n'ihi na mgbe ụfọdụ ihe anyị ga-aghọta anyị nwa na onwe ka anyị were ruo ya na ọ bụ ọrụ anyị chọrọ ịlụ iji kwalite ọdịnala Igbo ebe ọbụla anyị nọ. Mgbe ụfọdụ ụmụ ihe a awụrụ ihe a na-amụta amụta, ọ na-esi n'ụdị ọsụsụ onye nwere, ọ na-esi otu nwata si enwe nna ya ka o si alụ ọrụ imezi obodo. Ekele m Chineke n'ụbọchị nke taa na ọtụtụ mmadụ abịagokwe m nkwa na mgbe ọbụla ndị Igbo na-eme ihe na ha ga-apụta na ha ahụgo n'anya wee kwere. Obi dị m ụtọ ọ bụ otu ihe kwesịrị isi adị, maka mgbe ụfọdụ ị na-agwa mmadụ mee ihe ọ na-achọrọ ime ọ na-adị ka na-enye ya nsogbu, mana ụbọchị tata ọtụtụ mmadụ anwụna n'anya, ọtụtụ ụmụ Igbo anwụna n'anya wee kwere. Anyị anụ na okwu ịgwara ụmụnne anyị ndụmọdụ inyere ha. Anyị na-asịkwa gị na mgbe dịka nke a asọ onye kpọrọ oku aza ya okwu. O nwere okwu ọ ga-eji wee kelee ndị ọkpọrọ oku ya azụ program. Ọ mmadụ niile na-akpọ oku aza na ịkpọrọ oku n'ụbọchị taa aza gị. Anyị ga-asị ka mkpụrụ okwu ole ma ole ga-eji wee kelee ndị kpọrọ oku ha aza gị si n'elu si n'ala, ndị si n'ikwu na ndị ibe
bịara bịazi okwu anụ ụbọchị taa. Ana m ekele ọha na eze ikwu na ibe ndị enyi bịara nọnyere anyị n'ụbọchị taa. Ekwuole m ka obi dị m mana nwa onye ga-akọwa ji n'ubi ji ya wee rute nnukwu nri obi m na-agaghị akpa ya. Ekele m Chineke. Ọ bụ site na amara nke Chukwu ka anyị niile ji wee dị otu a. Ọkwa site na amara nke Chukwu ka ndị niile akpọrọ oku ji wee bịa zaa ya oku. Onye na-abịa ya kpọrọ enyi ya, onye na-abịa ya kpọrọ ezinụlọ ya. Ana m ekele onye ọbụla na-asịkwanụ ukwu onye ọbụla jiri bịa ebe a ka ọ ga-eji wee ọ ga-alarụ lagide ndị ọ hapụrụ n'ụlọ wee pụta. Otu ha si si ha nnọọ daalụ mgbe ha na-apụ ka a ga-esi asị ha nnọọ. Onye isi ekelene m ndewo. Na mgbe ikpeazụ achị onye isi ụmụnne anyị ga-anụ okwu niile i kwuru wee nụ ekene were ndị bịawụrụ wee nụkwa na ọgụ nwa bụ onye isi ndị mere ọganaiz mmemme a mana ha ga-achọkwa ka ha mara aha onye na-agwa ha okwu a n'ihi na ọtụtụ nwere ike ama gị n'ihu ma ama aha gị na mgbe dị ka nke a ga-ala gwa ka aha mmụọ anụkwa mmanụ ọnya Vitalis aha m efule ọmụawụ onye isi ndị ọlụ Senatorial Cultural Zone na Malaga ndị ka emere mmemme izuụka abụọ gara aga n'ebe a wụkwa na onye isi ndị na-ahazi maka ọdịnala ndị Igbo na Spain niile. Wụkwa na onye isi mmemme emere n'ụbọchị taa. Ejikwere m aka na onye ọbụla na-abịaghị mmemme a ga-anụ otu a si wee mee. Na-ekwekwe ọha na eze n'ebe a nkwa na mgbe na-adịghị anya anyị ga-aga n'ihu afọ ọbụla ịdị na-eme mmiri ji. Otu anyị mere nke a n'afọ a anyị hụrụ anya na nke anyị ga-eme n'afọ na-abịa abịa akarị. Onye isi ndewo. Onye isi asị Chineke gọzie gị dịka inye nwere anyị obere ohere a iji wejụọ ga njụ a wee makwa nke obi dị gị ịhụ na ndị kpọrọ okwu bịara aza gị maka na onye siri nri nwa ndị mmadụ ericha ọ ga-ele ha anya n'ihu manya ma ihe o siri sitere m osite gị dịka anyị pụrụ na anyị fụgo na ihe isiri sitere ya asị gị daalụ jiri aka ebe iji Chineke gọzie gị gọzie na anyị nwa na ụgbọ anyị na-arụ ọrụ dịka the president elect Igbo niile na Spain anyị ga-achọ ka anyị mara ka obi dị gị fụ na mmemme a gara ọfụma ka o si gaa na ka isi wefu ya. Mụa Chief Star Chris Ofodile Okenwanichi, the president of Igbo General Assembly in Spain. Obi dị nnukwu aṅụrị. Ife a bụ the best iliji and the best convention we go so far. The atmosphere is very serene, peaceful and quiet. Even na-aga n'anya so obi dị m aṅụrị. Anyị ga-achọkwa ka iji ohere agwọ nke ndụmọdụ ga-enye ụmụnne anyị ndị nke nọ n'obodo a wee na-agba na-asụ na-asụ na ha n'obodo Igbo ọgwụ omenala ka ha bịara ime nke ndụmọdụ ga-enye ha site na emereme nke dị otu a n'ụbọchị taa. Ndụmọdụ m enyefe abụrụ ife ọzọ karịa na omenala Igbo bụ omenala Igbo. Ndị ọcha wụbatara anyị ụmụ ife ụfọdụ gasị religion education mana omenala bụ omenala. Ị na-anya ife mee tata elikwu ji tata ụmụaka si ebe niile ma ndị bekee si n'elu na-ese foto maka kọlchọ Igbo bụ kọlchọ Igbo so na ndị nọ be anyị ọ ife nna nna anyị fa ma bụ ife a na-emezi today so na ọbụla ya. Daalụ sir. Thank you. Dịka ọzọ si wuru ya na Igbo niile na Malaga ga-anụ na emego elect new president. Igbo niile na Spain ga-anụ na emego elect new president. Ka ife a na-eche ka ife a na-eme expect ịfụ na mgbe dị n'iru na ife a ga na-afụ chenji si ga-adị. Ajụghị ma mma ịga before non-zoning and appointment but now if we're now a full election of which now unanimously Nafani am the president and that now a lot of reformation in the media unity of the Igbos no matter the association on your there was accountability recognition of
the Igbo leaders, and Ife Basalo identifying ourselves within the Igbo World Assembly. And the make illegal for today. And the economy in Nigeria, political scenario in Nigeria now, we have to identify with them over there. Famana may exist with one voice. I am 2015, not within Igbo. Now we hear the next president. So we have even an agenda. And I took you thank Mama mo, papa mo le jabamba o. O brother mo